ekene m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ OFILI-IYKE TV ka ị na-ekiri. Ọka akụkọ bụ Maazị Ofili-Ikenna. Lezie akụkọ anyị ka ọha n'uju. Anyị na-ewetara gị akụkọ ụwa ụbọchị taa site na ozi anyị natara nke si na Ondo State ụbọchị ụka gara aga mgbe ọnwa Jun gbara mkpụrụ ụbọchị 5 n'ime afọ 2022. E mere ka anyị mara na ọ bụ ọtụtụ ndị ka ndị na-agba egbe n'ikem gburu n'ụlọ ụka St. Francis Catholic Church nke dị na Ondo State. Ihe a wee bụrụ ihe mwute nyere mmadụ niile. Anyị wee na-ayọ ọha na eze ka anyị gbaa mbọ hụ na anyị na-echekwa ndụ anyị, mee ihe niile kwesịrị ka anyị mee iji gbanara ndị omekome a, n'ihi na ọhịa a na-ahụ n'oge kịta na-ejuzi mmadụ anya. Anyị jikwa ohere ayọ ọha na eze ka anyị na-etinye onwe anyị n'ekpere oge niile ma gbaa mbọ hụ na anyị gbanarị ajọ omume a, nụrụzie ezi ọkwa anyị ji wee bịa. Ụbọchị taa bụ Mọnde, mkpụrụ ụbọchị 6 n'ime ọnwa Jun afọ 2022 bụ ncheta ọmụmụ bụ birthday nke odogwu nwoke a maara nke ọma. Aha ya bụ LordZeus. Happy birthday odogwu nwoke LordZeus, otu onye n'ime ndị Igbo ji eje mba, skit maker a maara nke ọma ma bụrụkwa onye na-ekwu eziokwu gwa gị ka o si dị, ọ tọrọ gị ụtọ ma ọ tọghị gị ụtọ. LordZeus, anyị na-asị n'ụbọchị taa ga-amara gị mma, baa n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ, amen. LordZeus, anyị na-asị na Chineke ga-aga n'ihu na-agọzi gị n'Eke, Orio, Afọ, Nkwọ. OFILI-IYKE TV na-asị na ọ ga-adịrị gị mma oge niile site na enyemaka ị na-enyere mmadụ niile. Anyị maara gị dịka onye na-agba mbọ ịhụ na obi aṅụrị na-akpa ma ogbenye ma obere ma nnukwu. Otu a ka Chineke ga-esi gọzi gị n'ihe ọbụla ị na-eme, amen. Gbaa mbọ hụ niile ege OFILI-IYKE TV na YouTube, Instagram na Facebook. Ọ ga-adịrị gị na mma. Ndewo.